arụ na mba ka agbara ndị isi abụ ndị igwe ndị isi Igbo ndị isi Awkuzu ndị isi orimiri iyi na mụrụ nne mụrụ orimiri nze nwoke nze nwaanyị bi na mmiri isi nwoke isi nwaanyị arụ nwoke arụ nwaanyị Igbo bụta eze nwaanyị bi na mmiri eze nwoke nna anyị oke osimiri a na-azụ nwa nwebe abụ oriri ka ọta mma kpodo oriri si unu zụkwanụ na odogwu ngene odogwu abụọ nne mụrụ oriri nne mụrụ oriri nna mụrụ nne mụrụ nna mụrụ nke nne mụrụ abụ nne mụrụ abụ a na-eke ndị nna ndị a nne mụrụ elu nne mụrụ elu nne mụrụ elu nna mụrụ ana nne mụrụ ana a na-ekelekwana ụnụ suru dụwa ndị isi oriri ndị isi ege ndị isi eyi ndị isi abụọ ndị isi egwe ndị isi ọgwọ ka ha na-agbara arụ ọrụ ọgwara na-enye mmadụ na-enye mmadụ nakwa gwara mmụọ rie mmadụ ahụ echi emezi abịa bụ mmiri isọ chi emezi ya na-ekene ụlọ arụ ọgwụ ka a na-akpọ ndụ na redị ma nwere isi na awa nwere abụ na-alụ ihe na-abịakwa ma nwekwe nwere na nwekwe abụ na-alụ nwekwe isi na awa were arụ ọgwụ were nwere a na-aba arụ ọwa chi ka osi eburu wa ma ekosi otu ode chekwa aka n'ụta mụ na ndị elu na nne orimiri tebụl orimiri okosiri iyi ma gịrị n'iyi ndị isi orimiri ndị nze orimiri ndị akapụ ndị ogbu iru mụdoro ụmụ akpa ọdọrọ ndị okoro eze nwoke eze nwaanyị ụlọkụ na arụ nwoke arụ nwa mmiri na-ekene ụlọ ndị nọ n'igwe ndị nọ ngwa nọ n'orima gịrị n'iyi orimi ukwu orimi nta gịrị ukwu gara ntị ikwu nta ezumezu nta ndị isi okwu ndị isi nta nze okwu nze na agụgụ agụ nta agụso na agụso nna anyị na-ekene ụnụ ọra mmụọ nọ na anyị Igbo ọra mmụọ nọ na Awkuzu ọra mmụọ bụ obi Igbo ọra mmụọ nọ n'igwe ndị nọ n'ụwa Chukwu Chineke dere ọra mmụọ Chineke anyị bibo na anụ azụ a na-ọkpụkọ unu Chineke osisi bụ eze mmụọ na eze malizi oke abịa mmemme eze ndị mbụ na eze ndị egere eze ndị nze na ọzọ oge Igbo ruru iji na-agba oge Igbo ke mmụọ ke mmadụ jiri mmụọ rie mmadụ oge Igbo ihe n'ihe na ichie mmụọ ichie enyi ichie ana ichie Igbo eze ndị eze oge Igbo ruru iji na-agbakọrọ dị mmụọ na mmadụ igbere oriri eze ndị eze ejemeje mere ejemeje aga isi eze sie nke mmiri bụrụ ọgwara ya dọrọba aka nke ọga imeza oji gị gboro gbara aka mmiri n'okwutere na nwa gị nwere gị nwa gbasị gị ezi n'igwe izuụka abịa mme ezikere Igbo chukwu abịa m n'Igbo chukwu abịa m n'obodo isi tụọ dị n'otu ka anyị na ndị elu ndị a na ọra mmụọ oriri na ọra mmụọ obi na ọra mmụọ iyi ọra mmụọ apọ ọra mmụọ ndị nze ọra mmụọ ndị isi ọra mmụọ mụdu ndị ogbuebi ndị ọcha mkpọrọ ndị okoro ndị nọ n'igwe ndị nọ n'ụwa ndị n'oriri na njem iyi ndị isi nọ n'ala Igbo ndị isi nọ n'ọkụ ndị isi nọ n'ukwu anọ ntị Igbo ndị isi nọ n'Anambra ndị isi nọ n'ala Imo ndị isi nọ n'Enugu ndị isi nọ n'ala Awkuzu mụrụ m ndị isi bụ obi Igbo ndị isi mmụọ ndị isi mmadụ nze mmadụ karịa nwe nke mmụọ nwa nke mmadụ Chineke jibere eze mmụọ na eze mmadụ ihe ndụ na-arụ dị maka a na-ayụ na aga n'izu ka a na-ayụ ndụ ndị obi Igbo nọ n'ndị Awkuzu nọ ndụ mmụ Igbo nọ na mba ọcha na mba oji nnọta awa na anata plen ihe ndụ mere ya akọrọ aka ma ba bụrụ plen klas mụta ihe nụkwara m ya akọrọ aka ezeoru mụrụ amụ nsọ abụrụ ọba ihe ike arụ ọkpa ji warapụ ebe ọ bụla na-anata anyị Igbo ka anyị gara ala Igbo n'udo na ruo n'ọnwụ nkwudosie ndị na-akwudo ụmụnne gbalị ụmụnne ba arụ ọbụ n'ụdị anwụ dị iche iche na-aga n'iru ka anyị na-ekwu ka anyị na Igbo arụ ọnwa bụ ara anyị ka ji nna nke alụkọrọ anyị ka anyị nwee Biafra anyị ka a na-ayọ anyị na-ebi ya n'ebere anyị na-ayọ Chineke anyị ya anyị na-ayọ eziokwu abịa mmekere Igbo maka amaka Igbo odogwu amaka Igbo amaka iri amụ ntu a ga-ayọtagoro eze kere ụwa eziokwu abịa ma ayọtara anya ibe niile ebe ọ bụla ịpụtara si ji emere na eze n'igwe egwu si ji eme ya nwere a na-amụ ya aka eze mmụọ na eze mmadụ a sị gị mmụọ ma agha aka itipịa anaghị eke ya bụ mmụọ ihe mmụọ ọzọ mmadụ mmadụ ga aka itipịa anaghị eke etụchi inwe obi Igbo obere na mpa na eze bere m isi Igbo riri n'ilo na bịa Igbo ya n'ọdịnọgọ anafa anaghị na-azụ ihe na tegokwana ya ahụ ya nwanne m ọgwara mgbe emesị ebe nna gị abụrụ Legọs be nna gị abụrụ ụtọ nkọm anyị na-eduru na mara mma pụ ezi akpa akpata alụrụ na bịa aba ụnụ edoziri bịa aba mbara edoziri bịa bụ ezigbo ibe nna ya baba nkakwa na onwe nke edozi ahụ n'aka ụmụnne ya ka edozi ebe anyị Igbo niile kpatara ego mba ọcha ndị nwere fasiliti dị iche ndị nwere akọ dị iche ewenatabi ya n'Igbo were edoziri ụzọ anyị lụọ anyị ka anyị dị ka makịrịa New York makịrịa France makịrịa Paris pụtara ebe Igbo nwere ego enwe obi enwe oshi ya chere anyị na-eche nwekọ na emere anyị ọ na-asị na ọ bụ nwunye esi ebere anyị aka ere na anyị aka nri ụmụnne anyị aka ere anyị chapụkana mba ọhụrụ anyị wee dozie anyị dozie ọdịnihu nna nna ya ọdịzi ọrọba ka anyị ji tiri ebere mma n'etu nke mmadụ anyị nọrụgoro olu oyibo nwee nke a na-anwụ anwụ na-agba ụwa ọya nwee nke anyị nwere nte nwere ime nọ nke ịchọ anyị gị ụwa si aga n'iru nwoke dịrị nwaanyị
bụ onye Igbo dịrị ndị be obi Igbo dịrị ọkụzụ mụrụ ndị Igbo mụrụ mụ dịrị nwoke dịrị nwaanyị ndị ka ndụ ya dị ndị Igbo niile na-agba mbọ ka anyị nwere onwe anyị ndị obodo n'ọbụla esi agba mbọ n'ụzọ nke ya agwa m ị na-ekpechita ezinụlọ gị na-ekpechata ndị na-alụ na-ekpechata ego ebe mkpa karịsị a na-azụ a na-ekpekwa n'ekpere ka arapụ na na-ekpe ekpere ka Chineke kere Igbo mee ka anyị nwee Biafra na ọkwachukwu ihe eme na ọgwọkwụ mmadụ ihe eme ihe pụkwa n'aka Chineke eziụka abụzie na-agba ọgwụ ile amụ ntụ a na-ekpe abụ ekpere ị na-arịọ Chineke ihe ọsọ ewe a na-eme nke ọ bụla ị na-eme a na-ekene ọ bụ ije ọkpa ọ bụ ịlụ ka a na-akpa ka ọ bụla ị na-eme ka ọ waa dị mma ka ịdozi ya n'Igbo ka ọ bụrụ ihe nkiri nwanne na-eme ya n'ụlọ dị ya ee ka anyị biri na mara mma bụ ezi na sị na nna ya bụrụ agụ abụrụ nwa agụ na nna ya wekwa n'odogwu Chineke osisi bụ eze mmụọ na eze mmadụ ekpe na nzụ ekpe ya n'ọjị nla ya anyị ọjị na otu anyị na-arọ mmụọ ndị ichie niile ndị nze ndị ogbo mmụrụ ụrọ oromikporome nta gịrị kwere ntị ikwunye nta bụkwa bute ezumezu nta ezumezu agụ ezumezu ndị eze ezumezu arụ bi n'agụ ezumezu arụ bi n'ụlọ ezumezu arụ oriri ezumezu arụ ngele ezumezu arụ iyi ezumezu arụ abụọ na odumeladị nne na tubu to awo me wana abanzo wana ibo akunu nado nne no to blo no sharo wan le na keta bi wan no mo ngi ga ngi bo wana abanzo wana kai bia ne ngi gba o ta mara kuzi apalo to no kuzi ba ta no kuzi blo ni she no na mari she ruwe ke zara sin ne bule ni be ko za kosa kete se ne mbalozo ai ne ke no na kweza ngwa ba wan yo to ruta na ta to ba ka ta mo ne ru ga taji ai ne ke no arusi kuna arusi benna ari kunna na ndị nna ochie ndị dị odi iru la ide n'ụlọ ọchụmụ eke ma nsabo ga si na-eri agụ ndị na-abịa ezu gị bịa ebe ahụ anyị eke ndị nna ndị na-agụrụ eke jere nwa gị nwere nwere bara ji jiri mara abịa ịzụ ọgụta ya na ebe a na-ọkwa nwere ndị itulu dị na ojicha na abụ na-eke ọkara aka na-eke odogwu na-ebu akwa gara na abagara ogo oyibo abụ ego mkpu ego kwamana ọnya bụlara bụ ọgwụ ndị aba mba na-etoga abịa na-azọ gị na-eri na-eje n'ike na-ebu n'ike na-eri na nwayọ gị na-eje ka mmụọ na-eje ka mmadụ na-eje ka arụ oge bụ ụta mmụọ eji agba osogbu ndị amụ nsọ na-achụwa ọsọ aka na-achụ ọgwụ na-achụ nsị na-achụ aja maka na agbachikwa n'aka ahụ azụ maka na ọ bụla gbachara ahụ azụ ndọ ya bụ kala aka bụlara bụ ọgụ bụlara nsọ bụ nsọ aja bụrụ aja o zere ezo orimiri ka a na-agbara arụ a na-agbakwuru gị bụ ikwu ama n'ọnya yawa na-eje ka mmụọ na-eje ka mmadụ maka na eri ya ma ebe ngwugwu amara ekeri ya nwa sị nakwa ndị mmịa na mba gị nna m na-enye gị mmịa ndị mmịa na-echara nsị gị n'ọkụ ị na-eri iwe na mmiri ka ndọbara ka ị na-aṅụ mmiri ka ọ bụrụ na agụụ na-agụ gị na ọkọ m nwekwara ebe a na-abụzụ a na-aga wana jeka mo jeka aro na jeka mo nsu yani ya miaka na tiro no kana mo ile mmadụ ahụ iri na ya mo wenye mmadụ pero kana mo na mele mmadụ ka zibiso weka kwa no na mo bebe mmadụ kwa no mo tukwe ke mo le fa we ki mmadụ na mo kale mmadụ ahụ na eto ndị mmụọ n'aka we megi ndị mmụọ ihe ndị mmụọ ga eme gị eme ya ọ ka mmụọ si eme ndị mmụọ asọ bụrụ ya bụgoro nke amụta ọ bụrụ nke ọgụ ọ bụrụ nke ahụ ihe anyị bụ ma mee gị ya ji omere ga ji ọmụme ka agba mmụọ ka ọ na-eme osi na kwanụ na-adị igbo igbo ihe ma nka ngụ mara kere ihe ngwa afịa na-arụ nsị gị dọ adọ nsị gị ma ewe mesị gị jee ya maka iwe ewu ga maka ike ole so abịa dị ka ugbo anyị gbuo ya ozugbo na-abụdogo aka agbajiri aka oge ka abịa mgbe ndị eze Igbo riri ya agbasi egwu onye ya mụ ndị eze oge kosi niile njere niile mụ na ha dị eje mụ na ha dị ana mụ na ha dị erikọ anụmeke n'ụlọ oriri ndị iche njere niile abụrụ atụ dị iche iche mmụọ dị iche iche nne ndị ahụ nekwana nwe ozi igba n'ọzọ oriri ndị isi orimiri ndị isi nje ndị isi abụọ ka a na-agbara arụ ọ bụ na-agbakwuru ikwu ama na ọhịa bụ ọbara ọra bụ ọgwụ ha gaji eje ka mmụọ na-eje ka mmadụ na-eje ka arụ na-eje ka ozugbo a na-eke odogwu a na-agba ụwa ọrịa onye nwere nri na-eri nri ya ọzọ obodo aka ya esi enye ka ndị mmiri ndị eze ndị otu ogbe ọrụ wee ego ndị ọbịa mmiri nwere akụ oriri ka ọ taa na-ekene ndị mmụọ nakwanị na ya ọnụ bụ mmiri ji na-agbalị nwa obi igwe arụbi n'ọgụ nne m na-emekakwanị
ndị eze niile mụ na adị eje mụ na adị ana agụ chi m adaobi na agụ ma nna eke n'ụlọ ndị mmụọ ndị nọ n'igwe mụ na adị eje si unu ritụrụ ha ndị nọ n'ụwa mụ na adị eje si unu rujuoni ee ka eri ma ngụ nwere karịa na-arụ ọgwụ ka a na-agbalị ka ọ ma na ọnya a na-agbalị nze na-agbalị ọgwụwa a ji eche ka mmụọ na-eche ka mmadụ ọkụkọ ọgwụ bụla ọbara ọra kansụl na-aja enyi obi ọbụla odogwu gbara akụkụ na-agbadika gbara n'ụlọ gbara n'ọnwụ ekwu ama n'ọnyụ je n'ike ori n'ike ori na nwanyị ogbu n'ike ọsọ maka ije adị na ya ejekwana ya yeso ahụ bụ ndụ ọbụla m nzụ ọbụrụ mma ọgụ na ya eje mara ya ọmara ya amakụrụ na adị na ya ahụ nakwana na iwe kwụsịrị ụzọ na ya abịa ka ya mara ihe ọ ji eko ọsị m nwa obi igwe ndị ọsị na ya bụkwa na ebe n'ebe na-abịa ọzọ bụrụ anụ ebe mmụọ na mmadụ a na-ahụrụ anya sị na ya na-agba ete na-abụ ogbunigwe ndị mmụọ na-agba otule na-agba ọrịa sọ ụta ndị mbụ na ndị ete ụta ndị mmụọ enyi ya agwa gị anụ ka a na-egburu gị ịwa na-arịrị ite ka esi kwara gị n'ọkụ ị na-eri iwe arụ ego kwụ ego arọ nrọ ọrụ arịrị mma arụ aga n'iru bụrụ ọrụ bụ ọgụ osasapụsizi na-eri afa ma si na-ere na enweta agbanye ọgụ chọọ nkiri ga a na-ekiri ede jikwa na ekwu ụzọ si nwa obi igwe nze ya ọsị na ya na-agaru ebe mmụọ ya na-aba mba chọrụ ebe mmadụ ya na-eke odogo na-abịa ọzọ ihe na-abịa ọzọ kwara ebe n'ebe ihe ji ma ngụ nwere onye ka erie ụlọ ọrụ bụ ọgwụ ndị abamba ndị tụgharị ya na-aza sị na na-edegburu na-ede ji nwa obi igwe nye kwesachapụsizi na-eri afa ma ikwu ama n'ọnya ọsị na abịa ikwu sị na ọkwa ya bụ ọnya bụ na ikuku enwe ka ya ama n'ọnya na ọkwa ya bụ ọnya bụ ya bụ odogwu ya na jiji bụ ya bụ anụ n'ebe na-abịa ọzọ ebuwakwụ ete na-apụsa ka agwụ tụrụ na-edegburu na-ede ji na-edegburu na-ede ji bụla ọrụ bụ ọga na mgbọrọgwụ efere nwụrụ ndị mụ na ndị nza ndị chi enwe nwa si ebe eke mmụọ na-eze mma ọsị ya na-edegburu na-ede ji si ya na-eji olu na-eji igbo si ya na-ejebe mmụọ na-ejebe mmadụ si ya na-ejebe amụ ndị ejebe ogbuma si na-eji na uchi na-eji n'ibe si na na ya na-eche ka mmụọ na-eche ka na-eche ka ha rụọ si na abụ ọgụkọ ọgwụ bụla ọbara ọrụ aka nsị ka nsị ọ bụrụ nsị na ajaja kaadị bụ na-agbajibere dị aka maka ịgbaji aka na ama ngwa maka nwoke esi na ji ọgwụ esi na ji nwata si na ji ọgwụ eji mmemme gịnị bụ gbogbo n'isi igwe ere m eze gwenyere m anya na nwere eze agba eze nwa agwa natara abịa mgbirigbo odogo si na mmụọ ekpogo mmadụ kwụ si na mmiri ọmụrụ na-eji na-atụ egwu arọ ọ nọ na ekwesịta tiz n'iri oje ka mmụọ oje ka mmadụ oje ka arọ obi igwe onye ejuju arọ Chineke osi bụrụ eze mmụọ na eze mmadụ kwana ọghọghọ ka eji n'aka oke sinyaji ọwa sinyaji ọta sinyaji ọwa du sinyaji ma ọ bụ ọmụ eji meme gịnị dogburu okpukpe kpụọ ọbọ n'isi igwiri m eze were ma dịba mee onye bara dịba aka ya enwere obodo eji obodo eze nwere ime iri onye ọzọ pụta aka ka atọ ire ma ọla ka ya ka aka ji ito ọla ka ya kpakọba ji ito anyị were n'aka ya akụkọ bata were ma ya ọgbakọba wee ito iwe ọma iwe ọma satọrọ n'aka na nwere ritere n'anya nwere iwe sitere n'okwu na ụmụ ka dịtara aga n'iru ka a na-ekwu mma obi igwe nọ n'ezi onye nwoke nwaanyị bụ obi igwe ọbụla bụ iwe ọma onye na-abụrụ arọ gara aga ya abịa arọ dusu ọgụ mụrụ anya ọkụzụ mụrụ anya igbo mụrụ anya iwe ọbụla bụ iwe ọma mmadụ na-abụrụ arọ gara aga ya abịa arọ ndị na-achọ nwa ya enwe nwe ndị na-achọ di ya ndị na-achọ nwa nta nwaanyị ndị na-achọ ga-akpata ego ndị na-akwara arụbịra ga-apụta iwe bụrụ ezigbo ihe ka ihe ji nke gị na-eme eji na na-ajụ iji na-agbụ nwa were ya na-agba ya nọ ya ka eji bụ na ndị mba odịrị adịrị na ọ na-agasị ike asụọ dibịa maka ọ kwara ibe siri ike na-ejebe edu anya dị mma nọ na-aṅụrị ọ bụ ka a na-agba ekere ọrụ eke anyị ji na nke ọbụla ọ bụ ka a na-agba ọ bụ ka ọ bụla ọbara ọya ka anyị na-agba ụwa iburu nke nsị bịa gbọọ gị iburu nke amụsị bịa gbọọ iburu nke ịlata na dibịa gbọọ gị ịzụta n'ọkpa ịbịa gbọọ gị nke mmadụ tiri na arụ abịrị bịa wee tinye anya bụ odogwu ya ka anyị ji esi ikwu ite n'ọkụ maka ndị na-ekwere ekwe ndị ji nke mmụọ eje na anyị na-edebekwu nke mmụọ nwee nke oyibo nwee nke igbo na nke ịcha anya gị ya bụ odogwu anya bụ dibịa dibịa na-agba ebe ọgwụ na-agwụrụ ọgwụ abụ dibịa ọgụ ka agbọwa gbọọ ya ọgụ ka agbọwa apịa mmadụ nsị ọgụ ka agbọwa gbarapịa ya dibịa bụ ologoro anyị ka anyị jiri odo ka anyị na-akpọ ya maka anyị nwere anyị ga-agba ya na ejiri ọnụ agbọ ihe bụ odogwu bụ apụta ederiwa
onye ọbụla ma ihe na-eme a na-ara eze ya n'azụ eze abụrụ eshi na eshi ekwe eze bịara ya eshi eze bara ara bụ ọgwụ iri ma mgbe a kere ya ihe rere nkwụsị gị ọzọ na-ere mgba na-eti aka onye mgba ya na-eme ịchọ ka ime nke ị chọrọ nsị gị na ntụ na ihe mere na obodo arọ mụbụ eriri kere gị nwe obi ya mụ nkere gị nwere ọgwụ ndị nne ọzọ asị ọsọ ibi obi ka mụ nọ ka ee mmanwụ nwebi Igbo arọ na-eme mmanwụ Mwezi kaibu ayele, mwezi kaibu ayele, mama kaibu ayele, mama kaibu ayele, mwori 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 kaibu ayele, mwaro kaibu sinaya para. Yana jeka mo, yana jeka mwado aro, kaneli ya mabenga Igbo amala ya. A lot of bugging. Senior, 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 Pago, Senior, Josa, who Senior, Chaka, who to there. Senior, do